Ihe kwuru bụ eziokwu Jamike. O tegori nchebere ihe anụwa. Mana ihe menụ bụ na anyị enwe ndidi. Ọ bụ na nna anyị bata ka ọ kọwara anyị ihe mere ọfụma. Chiamaka, okwu ikwuru amaka. Ihe menụ na anyị enwe ndidi. Mgbe nna anyị batara ka ọ kọrọ anyị enwe nsogbu. Jamike. Nke bụ eziokwu bụ na okwu anyị kwupụtara kịta ọ maka Utegoli ọ gbata n'obi ụlọgwụ ụbọchị nọ sọsọ m na-eche nsị mmesị aka mkpụọ gị ka m na gị karịa maka ya mana ọ maka ike ewepụtara ya ka anyị karịa maka ike bụkwa ọ na-aga ndị enyi m na na-akpọ m alabutu alabutu Patrick, una que no te panu. Patrick, no te wow. Ano kwa miao, kwa chukua tayari kwa keki pana, oti go fudele, keki go. Ano kwa miao, mall kwa ben nam kama ko si ade. Ai na waji. Oh. Ana se dio kala mo ade ti pa de ti go mo. There. Awora ni kan emi fe obodo. Nka kwa ni de bi ti mo, okolo de kai kan eti mo. Ah, dem skanyo ye geme. Ekwesi mo na mo ade okpala na ekwesiri m ina elu na ọ na-awakwa na ụmụ ife ji a na nlukwa na ụlọ. Kambia. Awon je na kwa maja. Una wogoji. Sare. So, the one the video abata. Na wo ku to wo ke ju abata o. Ani mo kwa na awon lo ke agency we bulu ife na tawa no. Na ya lu onu no. Ayo ga di me ka iPhone ni kuma. Ayo ga. Ama ni je ko to abata. Ni pese mo na. Oba obu na ya mu na ya mu. Eh, bye o. Bati. What? No, they so afwan kwa on kusikizi ni na ta kwa kwa dio. What had them cha ona kusi. Orenga si lebu kaya ka ide lebu. No kata muka na kuzi GS 103. Isi ocha ipuni ona. Okoro da. What had me cha GS. No. Muka na baka na sisi na mama. Asayo. Ana m akwado n'obodo anyị maka emume iri ji ọfụ nke na-abịa nso. Ị ka na-akwado nwa dịchagoro nụ
kwalite chando. Ne na bi fe de ko. Obi bu sango na na ya ko bere na. Anja mo bi fe. Nki iri video no we na. Una mangota. Una gano ka to den ko mo bu. Jami fi. Fi message na ko wa fi na fi na mi. Ono na kembo nje abo mo. Mama dimpa nini na mama dimpa. Ya kwa nke butelo. Dimpa ya mina. Ndeka Joseph bu na nnem. Aure ko te ko ta ma ba ba ta no oka. Na ya no. Kaka njira na agwa nnem wasala ka na aka na ona ko gbara cha ko de ka nkwuto okwu wasala no cha. Ị ga-akawa kwaro ka ije jụọ ya. Ịnwa aka ihe na-ebute nke a nwere ike nwekwa ife ọ na-ezochi. Pepa Chiku bụ eziokwu. Eziokwu ka na-agwa. Lebanon. Mana. Ka ị ga-akabakwa arụ ka ị jụọ ya. Ka mbịa mera, asị na ebe ngwangwa na ya ọdachi. Ngafu. Ọ na-ewe ọkpara adịghị maka ihe mmụọ a na-adị ọ na-enyeta m obi ahụ. Na-ejikwa nwayọ. Ya bụ eziokwu nne. Ị na ya mama ebe nna anyị. Maka gịnị? Na ma wata. Maka ife ya mụ nnunu. Ngwa na nafu. Nwa ụmụaka dịkwa nna kwọmkwọ ụmụ elu elu. Na ma fụkwa. Chekwala o. Eziokwu ka anyị na-ekwu. Anyị etochela agbọghọ tụ okoro. Kekwenye nwe ihe a. Anyị amaghị ụzọ be nna anyị. Ọ dị ọkwa mma o. Eziokwu. Mama. Papa. Agwa gị nke bụ eziokwu. Ya bụ ife na-ewute mmiri nne. Na ife ji ewute m abụrụ na anyị amarụ be nna anyị. Kama na anyị amakwụrụ nke bụ anyị amara afa be nna anyị. Ngwa nche ga esi ọnwa be nna anyị ebe anyị na-amara afa be nna anyị. Ọnwa dị ife anyị na-ebata na ma ngwa anyị obodo anyị si. Kọwala anyị. Hey.
Ini jual kopi kamu sekarang. Ini jual kopi nggak tahu. Mau agak ini apa yang nak kau kesannya mau cari ini dia. Oh kayak mana bayar? Ini jual kopi nggak tahu. Oh kamu mana ni aye berai aye keseringan. Kamu nak berai ebe sejo bodai. Kamu aku terus apa ni anu? Ini dan apa ini? Oke mana mau dia? Mana bata now? Unu no bifa ni meti no. Ai guy for mama keta. Ai kata show bia. Opro ko na bo me oba line ba ai aba pusia. Oba line ba ai aba so ai ko le ba. Ezoku bifu. Ai aga bia. Ko ba yi mu so. Nne chana yi ku. Kau kamu mana? Ai kau betul. Ai kau. Yang boleh dua ya. No ya. Umban dari dulu. Oh baca. Kita kau mana? Tak bisa mana. Ini ni mun. Oh ya. Why? Kamu dulu bosun ni dulu. Malah kita so. Mama sama boleh betul. Mana ni dulu kan nazon. Mandu ko. Mama kita so. Oke ada. Mau ya ada aja. Oke ada. Oh, mama so. Oke ada. Orang jahat, ini ada dua. Kamu orang apa sih? Untuk cewek kau sih orang, sih orang kau kan? Kamu yang belum. Orang kuda. Ikan ada mau dulu dia. Lu gimana dulu dia? Kau kenapa ini lagi buat apa? Kamu kan cuma zup, kamu pula kayak semua apa? Emang saya juga. Ayah, itu nanti kau berapa? Tapi biasa apa? Anaknya. Jangan mikir masa. Hei, kau dah berpikir bos. Indonesia, kan lagi masa apa ni? Siapa nak orang sama? Kalau yang mana? Oh, mana apa? Kita wan naruh makan semua. Aruh, katakan ni masih ini, saya nak semua ini tahu. Aku yang mau tahu. Di Furawa, ya katanya juga kini bangun juga. Mai bifa, bapak aku tak, orang lah elok pun anak asal. Aku orang bukan ciri, mana ciri kamu ciri. Oh siapa? Kamu itu semuanya jadi kita ni fobia. Aku mau berlaku jadi kan? Isi kamu mana? Kamu dah mana? Mana macam? Itu baru cerita. Nih, aku masa nanya. Oh, nabi na namu mana memang kasihin je. Notian. Ni mana ini? Asimu ke flocha no pese ni na bi ni na call na ezbo okwa kam ke nwere o ma bo mebe mo na sama ku de kama ke si wanne me le ihe mere woni ezigbo ihe na-eri m nne na aro wanne m ke ihe na-eri ki nne na aro no bo mo azama ke yu aka gi mekwa no gide kwa no we si na fa ka na ri obodo na fa nke ta nke echi pa o hey onye mara mma ka ọ bụ Oye mana maka ha na-abịa nna fa na-arụke n'ụlọ. Oye mana maka ọ bụ ezigbo atụmatụ. Ka maka ha na-abịa obe nna ha maka ezigbo ihe ka ọ bụ. Kedu ihe ọ pụtara? Nya, ị na-achọ ka ndụrụ ụmụazị anụwa dịkakwa obodo nna fa ka e gbuo ọfa ka esi bupụ nna ha.
Hey, onye na-abịa na-egbu nne ya onye na-abịa na-onwu eme aghọta ifuru ebe anyị na-ebe akwa atụ aka ma ebe anyị na ibe akwa eje pụta ebe mmadụ anwụrụ ya maka na mmepe anya gị ihe nna gabiga ebe ahụ ime njiri ọnụ na-asị m bụrụ maazị a ọ ga-abụ mgbagasị m nne mgbamba mana kịta nwanne m kọwalụ m ọfụma eme aghọta ọ nwere ofu obodo ahụ ka mụ na di m nọ ị gaghị aghọta mụkwara ọgbapụ ụta ka mụ na ya ofe obodo a ka mụ na di m nọkwa ezigbo nne siri nwoke mụ na ya na-eri na obere oge na-anọ ka nwoke na-eseti bụrụ oge gboo ọ bụrụ onye nwụrụ anwụ mbakwa biko ọ bụrụ maka nke a ha na-acha anwakwana ya anwa ya bụ afụfụ mmadụ na-ata ya wụ ibucha afọ ime ọnwa ite naanị akọwalụ gị akụkọ biko ha anwakwana ya anwa cha biko kedu nke onye nwaanyị na-ekwuchi ike na ụmụaka anyị agaghị aga obodo ha Chineke ụmụaka ọya nọzi n'obodo a ọkụ na-eru n'elu ruo mgbe ha ga-anwụ mba ha kwesịrị ịla be nna ha ha kwesịrị ịla be nna ha ama ka m na-echikwa onye nwaanyị ụgwọ ha ụmụaka ka narịrị ka ha matakwa n'obodo ha ka ndị obodo ha fụ ha na ha dị ndụ ihe m na-eme mama kere ihe mekpatara ha na-anabị nna anyị na-ezekasị m arụ mana mụ okwere m ome mgbe ahụ mana kịta achọziri ka m doo unu anya kpọrọ unu ife merenụ kpatara na na-abị nna unu otu a ka o si eme nwanne m nwoke ọ ya ka m gara ịgwa ị na-achịkwa m na ego n'ụlọ ọnwa m bụnyere gị ka i wee zụba aka na orizuru ya ka ọ na jizichi nwaanyị iji mee ọbụla oli ndị oli ezuru ya ịma na kemgbe na nwunye m nọ n'ọya onye isi bụ ekwe mega aka nzipụ onye abụlukwu ya bụ ekwe ndị dọkịta oyibo ka ha mee nwunye ndị ekwesịrị ya ka ọ dị n'ndụ ọ lapụ ịnwụ n'adịghị eji m ya kwụ ụgwọ n'ọgwụ ị na-achọ ịgwa m na ego niile nnọkwụrụ ụmụ ego niile nya agụkọta akpa gbara ego m bụrụ bunye gị na ibuziri fa niile jee bunye ndị ụlọ ọgwụ ka ọ bụ bunye gị bunye nwunye gị jee bunye ndị ụlọ ọgwụ a na enyekwa okwu alụ nwunye mba nwanne m nwoke ọbụla na-awụ isi chaa ya ọbụlọkwanụ ka ọ dị mana ị na-akọwazi na nna asị asị ọsọkwa m na ị na-asị asị mana isi nọ gị nwa na-asị ma nọ gị nwa bụla nwere mgbe enyi wee tinye na ị na-asị asị mana ihe na-eme ka ị mata bụ na ife esi ike kịta ife esi ike aga ụmụ ọtụtụ ọrụ nji n'aka nna alụ ife gị na-agịta ife na nke nna alụ na ụda mgbada mmụọ na akwụsị m akwụsị maka na ego ị ga-adịrọ ị na-achọ ịgwa m pụta bụ na onwere ife ime nwụ akwụkwọ nwere ihe ememe ife niile mana ị ga-adịrọ nkịta ihe mere ya bụ mgbe ọ bụla ego ọ dị bịa walụ Isso badra. Isso badra. Mana enggak ada. Enggak ada kamera. Iya, Mak itu. Untuk berbagi. Aku ada ini isso badra. Biko, kayaknya lu mending. Kenesi kan ono kenesi. Ono wa no kenesi. Ono na boji so chipasa.
So you just only need to know that. Which will not do nothing. The very was a new game. I know. It's a bubble before I get done. Ayo koko, alile buemo, maberiche, mabuzi kamsina, ndia chapado, hema, wane nebu wane, chupu keru. Guys, you get one or two. No, look at that. Kedu kisi cho. I didn't know Is good dim. Miri, very big of a wow and on. Hey, nani ke wan ke na tu niru o gini mesi. Imana kwa kumkipenda. Anne na ta wanda muke. Oh, tisi kwam. You see about. Hey! Wili fem na yolia. Atomo. O gini si. Hey! Gini kwan ka anyị ya emekwanụ. Kekwanụ ihe o si na ọya bụ iwe ya. Iji se no mom jonye. Hey! Gini kwan ka mmadụ ga-emekwanụ, gini kwan ka a ga-emekwanụ. Ọ bụ ọkwa na onwe ha ego a. Ụlọ kwa no nwere ya. O nwere na ya bụ ego, gini bizi iwe ya. Iji se no mka wo. Hey! Mana. Anyị ịmarakwa nke ị ga-eme emekwa ahụ na-egbukwa m n'ụmụaka ebe a. Nkakwa ife melu ndị mmadụ ji akpọrọ m n'owu na nas. Nna anyị mewekwa o. Agụụ ya egbukwa mmadụ. Ọ dị m n'obi. Chawagodi ife ị na-eme. Nna anyị ọkwasa ọka ka anyị nwere ebe a. Ọkwasa ọka. Na mma na onwere ndị a ga-eri n'abalị ya. Ya mana ihe m na-emekwa nụ. Eche m n'onwe. Ọkwasa ọka ka anyị nwere ebe a. Ọkwasa ọka. Hey. Ayo koko, alile buemo, maberiche, mabuzi kamsina. Ọ bụ na ngwa gị ife mere n'ụlọ ọwa taata. Ya ebutere. Na ọ ga-emekwa anyị. Nsị gị na nwanne m nwoke bụ Onowu ya nwere ọzọ taata ka m gbajinye ego. Nwanne gị nwoke. Onowu. Ka m gbajinye ego. Bịa na ụlọ ka ihe ekwu ya ego ọzọkwa. Gịnị ka o jikwara ego nwa emekwa? Si abịa ihe mama na-azama m ka abịa igwe ka ọ bụ abịa eburu gbaga eburu gbana agbara m abịa ego ọ bụ. Mụ na nwanne gị nwoke ahụ onye o ji iji eri ede. Ọ bụ ebe ọ na-anagharị gị ego. Gịnị dị ihe nke anụ? Nna anyị, ọ gịnị ka ịsakwa anyị asị? Ịmalite mmemme ọ bịa na eji m ọrụ n'ebe dị iche iche na eji m na mụ jide na kootu jide na okene mgbe na-apịasasị ọrụ ị ga-adịrị ozigbo. Chika ya na-atego ọ bụrụ ozigbo ya bụ na ọ na-abụ ọbịa mmachi ihe ọ bịakwara mmachi ya kita ọbịa bara sị na ọ dịrị ọcha aja ọ bụrụ gị nwa ịma na gị na anụ anụ adịka ọ bụrụ gị tagote ada ama m ịtalugo ọgụ maka ịchọrọ ihe m ga-eli biko na ihe na mụ na ndị na-adị na mma.
Yeah. One more can is fire. OJOO. Now we say that I'm going to go on. I'm going to not. Johnny. Oh, you know my God. It's not what I'm going to do. I come on. That will be my brother. One name walking. We didn't think of Olala. What you want it? That before we call it. Anna. Udala. Please start from. Tapaya. No one can apollo. That way, you feel one dog that jumble up. Oh no. Kiss. I'm going to thank you. Listen why. Listen why. Listen why. Listen why, yeah. Listen why. Can you feel like listen why? Can you feel so that belly? Listen why, no. Listen why. You went to know me. I know my name was Monday. That's why. One the monkey. Choco. Tanga Butoya Bime. Chocolate to want it. So I didn't him. That's why now I hear when you know what I say. I got up to that. I remember Naya. It's fine. Go off it, let it. Ah! Let's go, Malu. You don't know that baby. Who don't receive her? Back one them okay. Polato. If somebody this year, never miss. Call her like this way. Go on. You make a near. I don't know who to honor. I don't sabo tefe. Odoku, ikaleka. Nje mi fiku. Ese wine. I'm a millionaire. Ese wine ga ga kataba. Madaba. Why dalo? Man obona if I miss this well. Ese wine. Ntaka ga chi also. Nje pute nukute ife. Ebule na chi. Ife ndi also ngejeje. Kolele ikisi dalo. Then I will look at one. It's him. We will see. Hey,
One of them is hot. Hey, it's so good. Ah. Hey. Wow. Wow, Ayo koko, alile buemo, maberiche, mabuzi kamsina, mbia chapadu, hemeru, wane nebu wane ya, chukukere. Ini Edo, yang liayana.
Rita. Man, if I go to one them make you Kento, one jig, Jahong. I know the good one, I want the book as you know. And I had the back. You say, come down. The Comerana, but I is ready. Come down a colossal, depending on Apple and one. No, it's for only working. Apple might not be aware. Amam, over my off man. Think I see well for me. Come and ask you ready. Him and no more be fair to Calice. And then a nice wine. Him and on go. Dikeh woo, women and ask where the council go well for me. Moga na Colosia Colina. Opo Pasako. Mo. Mapa no Gua. No. We make a town what? Huh? You're not more what off like enough. Hey, nine. Nine guy and a feminine. Oh, guess what? Nine guy and a feminine. If you don't come on, I only make a email.
Yeah, all going and go now. Was Igbo, Ijaro, Kotita. More. Peter, each of the same one of Dikeh. Lita, was out of it. It's so much you don't want to move in Aka. You know, what? What does it mean? Lita, Nehemiah. Lita, I'm going to I can't go up here to one them working. Lita, what one them? No, let's go on. Oh, I want to go. I want to take a while back. Oh, go up here, one them working. Where? Do you want to get across see any nowhere? Don't know way. Give me a bin and night. Lita. Nine. One like walking. You tell us what's going to say, Baba. Aparan. Megi. Rita. You want to walk here? Rita, kamu apa dia? Kamu pernah? Enggak ada kuasa. Mana dia yang game? Memang like. One day, suku keru di Nollywood yang liaya nahu. Aku kuame, udah kamu kuasa. Suku Nollywood, meko simanya, nani dipulika mo. Yeah. Rita, kama? Amwa. Jide go to amago, wọ́n lè fẹ́ dem mana ya bo. Rita. Ife ngwa bulu dimbo mpia. Ni so ke kwa galaga. Ada fi imezi aka. Ke unu ka kwa na ebe me. Nguma. Ba yi ba bu tesi oya. Na ya baba ni ebe. Nyeri gula. Apa begini apa? Kau apa begini sih? Apa? Nanti wodi, boleh. Kau. Kau ada ni anak sekali. Kamu nanti mana Jennifer? Ni mereka kamu ya? Itu. Kamu lagi Nigeria berapa? Itu mana? Kita berapa? Kamu apa ni? Apa kau nak buat? Mau tu gini game lagi? Iman. Aman dekat kamu mana lo? Ayo sinam. Okey, semua ada apa ni betul? Adi begini. Aku kuame, udah kamu kuasa. Suku Nollywood, meko simanya, nani dipulika mo. Yeah. Yeah.
ife aka ọrụ nkịta onye kpatara nwere ihe ọzọ ife aka ọrụ Unu bụ nna anyị. Na ife niile amesi. Ife niile amesi. Anyị wee na-ajụ gị na-asị gị ka ọla anyị ịchọrọ ịkọla ebe. Ndụ oke na-azọ. Debike, ọkụma na nwoke a na-akpọ n'owu. Amụta nwoke mmiri. Mana ọrụ ebe gị sisi. Nne m ọma, nwoke a gbara ajọ obi. O kwesịrị ịnwụ. Nne m ka m chukene oge ihe niile a na-eme nne gwa m ka ebe anyị nọ oge ihe niile ebe unu nọ mere ihe ndị anọ ji aga anyị n'azụ adanne mgbe ihe niile na-asụ godogodo na-afịa obodo bụ ọfịa ogo ọfịọda ọ bụ na obe nwanne nne unu bụ nwanne m nwaanyị nwanne nne unu ebe a ka m dụrụrụ unu duga ka ife niile a wee kwụsịa godogodo maka ka m garịrị ịgbara aka unu o siri m n'obi na nwata nwoke ndọkasị ya ndị onye bụ ogogogwo ọ na-akpọrọ ịga ọchịrị ọgwụ Ị ka dị nwayọ. Mama. Ịma adị egwu oge. ama m mma Ịgwaga anyị ekele dị chukwu na ịgaba anyị. Debike, anyị ga-ana obodo. Ozugbo ozugbo ozugbo. Ka mmanụ ịgwụ ka bụ na obodo na-akpọ ya. Mana nne obodo, m ga-agbasa obodo. Debike, mama ị ga-ana ebe a. Anyị eje bata. Chọrọ nkwụsị okwu n'ezi ndị ọyịma na-akpọ m ala n'obi ọga. Esi na nwanyị anyị na-eje. Mama akpọla ya. Debike. Mama. anyị agachakwa n'obodo anyị aga obodo anyị eju Tata, na nne m ebere ebe ka anyị na-ahụ ọgọ ọbụla butere okwu ọrụ sị nna. Ọ bụ eziokwu. Osikata na onowu nwanne nna m jụọ asị na onye nwa bụ ife gbu nna m. Mana ebe enwe ịgbagọ jụma ya na ife niile a na-akọ bụ na ndị be anyị bịa sị nne m na mba na ọ mere alụ. mana cherekwa kemgbe anyị ihe niile a na-eme okwetego kwunu n'afọ emegwara nne m na-akụ n'ihu na-akụ na anaghị m amaghị ebe mmemme ọkpara ka ịbụ ịkwesịrị ka ilu ka ị nwere ihe butere ihe a ọkpara ka ịbụ nsogbu ọ gara Unu kọwara m ife na-eme n'ụlọ a. Unu kọwara m. Ife na-eme n'ụlọ ọkaligo mma mmadụ nzi ọka mma na-ama ife eme n'ụlọ tupu mmebi ife n'ụlọ ọka mma na-ama ife emebi ife n'ụlọ emebi ife n'ụlọ ihe a bụ eziokwu ihe ime na nna ya chọrọ ịgwa ihe a n'oge niile ihe imenụ o nwere ife na-ebi n'ime na amaghị isi biko Ọkakwa mma na-eme ife. Ọkakwa mma na-eme ife. ọbụla ị na-asị anyị
Vero. Mana na efi ga-eme kịta tupu amalite njem a na be nna ha ihe akaba arụ tii ha n'ekpere ihe akaba arụ tii ha n'ekpere mụ na onwe m ga-anọkwa na-ekpekọ ya bụ ekpere onweghị ihe napụrụ Chukwu ime onweghị ihe nyiri Chukwu ime mana tupu eme nke a ị ga-abịa ka m gwa gị ihe kpughe elu mmụọ oge m na-ekpe ekpere ụgbọala ga-eji obodo nna unu
Oh, they must see money. You must see money. Of them are not sure. People don't know very twice we are chamamoko. Eh? I am a guy China. One name. I can be so good. Yeah, we are not You can want to see on an Sina, or can I am a lawyer? one name. And I even not Oga mo eba ene eje aye eje lu mo bi adoro Okay, danu imora fuwa. Mo le ko si de mo to wo ka na bo lo. Eh? Nda copia lo. Aje go je fugo depend na ya ni biye. Ona amasi mi je febe. Je bi ke why so mo do why maka na se no bi ali je. Okay, my partner. What is it? What is it?
wà lóṣù àbúrò mi nìyẹn. I know you to do na mbabu. Lenu be. Chiga. Ichano eso ka aiga mo pina. Ebe ko ka le tamu no izi. Ino lebe. Mu akwa. Nyano. Ebe amasiga. Na ndo da fucha ga ya mena che no na che bu so bu nyano. Ebe na masiga. No no izu ya no. Unu so lu mo jo bi da ya ba wo mo de. Ice na so. Ebe ka fucha na chiga. Na cha maka. Na sa e ni a cha. Na ta ko. So majo.
No. You can take him. If you're my one. I found Jamaica. You can have oh, I do. This is where I'm going. No, Nigeria can do you more. Kebe eziokwu na nwa kana ebe mmalụ. Nwere ebe mmalụ na-abịa. Si ka nele ya maka nwanne m gafe. Esi na ị na-achị defu ndị enyi nwanyị. So gbadro. Pata na alụ m ga-eso gị ka defu ndị enyi nwanyị. Mas não quebrou nada, esse capau é isso. Então, eu digo que é uma dúvida. Matala, você viu que eu era tão bom? Não já fui esse boy. Kipia na gifu, yana niyo mama ana gifu. Mungu njoko. Afa mungu njoko. Mungu njoko hapa ndio badala. Njoko. Njoko nini? Nini. Haba ta no budaya. Batago. Haba ta no budaya. Batago. Police ne haba ta no budaya. Makabalo kanjeba. Oyo. Njoko. Oga mama ni gaba n'oge eziokwu. Oga mama tupu ihe dị njọ eme tupu mmadụ anọ na mmiri ncha aba ya. Mama ni je n'oge. Bunu vale ni agora na mão, se for amor. n'obodo anyị n'ọsụsụ gị nọ n'obodo a na ịnọ ife akwụ niile na-agani ọ gị na-eme gwanụ m na amụọ m ihe na-eme ọ dị na ụmụ njọkụ niile abatasigo ka m kpọrọ gị nke na-eme abata ka anaghị niile bụ nke fa isi ihe ajọ nwoke a ga-eme ije ụmụ njụ onye ezigbo nsogbu do nke a gbasara fa ebe ahụ nke a gbasara m Ora prego mo. Não posso ir nessa cabeça. Bem, afro ni ndo madna una wanne go ke njogo. Ndo mad. Ndo kan gani. Umu ko bena ba mo abo bena. Eh! Umu ndo ko. Tume go ma ka ba tama. Ora prego mo. Hey! Ado. Hey!
No,